Oh, happy, and happy are in the building. Abam in the building. Oh, Ndaru Tukuleka government. Ladies and gentlemen, we Igbos, we are full of culture. We are full of interesting things. Omena today. Oh, New Yam Festival. Yes, and Igbo Cultural Day. We don't know we don't know peace and unity will continue to be with us. Eze Ikechukwu Nwaje Ọfọdịile Eze ndị Igbo Ikorodu West bụ eze udo nke ndị Ikorodu West na mpaghara Ikorodu na Lagos State. Eze biko ị nwere ike ịkọwatụrụ ndị Igbo mpaghara Igbo ebe isikwana ka anyị mara na onye anyị na ya na-ekwu. Bụ onye Anioma na Delta State. Bụ onye Anioma na Delta State, Iselu Ukwu precisely. Na Delta State, Aniocha North. Eze biko dịka ị bịara taa, adị m ahụ ndị niile onye ọbụla ọ na ogini ka na-eme. Nwere ike ịgwọta Igbo ndị na-ege ntị ihe mega n'ụbọchị nke taa ebe a. Ụbọchị taa bụ ụbọchị dị mma nnọọ. Ejichu ime ife ejiwe mara ndị Igbo dịka site ịmata otu ndị Igbo si wee dị. Ife ndị oyibo na-akpọ culture. Ofu onye n'ime anyị bụ eze Ikeja, eze ndị Igbo Ikeja bụ eze Ọkpọtemba. Ọ na-eri ji taa. So ife anyị chọrọ ibe ya showcase ebe a. Jikwa ya ji oge a na-eriri ji a. Ji ekene Chineke maka aha ọ gaga aga. Na-arịọkwa ya maka nke na-abịa abịa. So ebe taa dịka New Year nke Ọkpọtemba. Erie ji taa, o bido ribe ji ọhụụ. O chebekwa otu ọ ga-esi etinye nke ọhụụ n'ala so that o luo oge a na awa ọzọ okpukpe ya lie ya. So na anyị ji oke a na-ekpeli Chineke, na-ekene ya, na-ekpekweli ya maka ọganiru anyị asị ndị Igbo.